Imalefe nwale nyamunando kalie Aburam nwale na kwali la bayali Oye mi imalefe nwale nyamunando kalikene Aburam nwale na kwali la bayali Imalefe nwale nyamunando kalie Aburam nwale na kwali la bayali Imalefe nwale nyamunando kalie Aburam nwale na kwali la bayali Imalefe nwale nyamunando kalie Aburam nwale na kwali la bayali Oye mi imalefe nwale nyamunando kametwanu Aburam nwale na kwali la bayali Imalefe nwale nyamunando kalie Aburam nwale na kwali la bayali Amala Oga imalefe nwale nyamunando kalie Imalefe nwale nyamunando kalie Oga ige melu muo n'ụwa ezigbo oyi mu melu mu na ndụ kanfumanya Nyeba kige nyelu muo n'ụwa ezigbo oyi mu nyelu nya na ndụ kanfu Maka mma ị na-emela onye nwụla nwa dịrọ mma Ndị dị ndụ gị na-emelu n'ụwa Oga ị na-emela onye nwụrụ anwụ na ọ dịrọ mma chacha Ndị dị ndụ fa gị na-emelu n'ụwa Bezie nụnụ mgbe ndị ndụ na-ata afụfụ na-aza afọ nwanne ọgaranya n'ụwa Bezie nụ mgbe ndị ndụ na-ata afụfụ Bezie nụ mụ na afụfụ na-eme n'ụwa Ịma na abalọ m n'ụlọ wee nwụọ Ịma na anabalọ m moto wee nwụọ Ịma na elilo m ezigbo nri wee nwụọ Ịma na eyiri ọnụ m ezigbo akwa wee nwụọ Mana nwanne m bụ ọgaranya n'ụwa Ife a na-akpọ mbụ nwanne ọgaranya n'ụwa Oluzienu mgbe m nwụrụ n'ụwa Nwanne m egote nụ moto bịa dọba Oluzienu mgbe m nwụrụ n'ụwa Nwanne m alụzi ọmalịcha ụnọ wee debe Mezienu olunu mgbe m nwụrụ n'ụwa Nwanne m ebula akpati akwa wee bute Mezienu nanụ mgbe m nwụrụ n'ụwa Nwanne m wee dezienu cheki wee debe Melu nya mgbe ndị ndụ ka nkene gị maka ọ bụrụ mgbe nwere na-agwa alịla akpagharị Ụfọdụ ka nwanne fa dị ndụ n'ụwa mana ọ bara mmụta ụfa n'ụwa Ụfọdụ ka nwanne fa dị ndụ n'elu ụwa taa mana ọ bara ọnụ na anwụ ọlụlụ n'ụwa Ụfọdụ ka nwanne fa dị ndụ n'ụwa nwanne fa na-agụ n'ụwa na-eme n'ụwa mana ọ pụtara ilo ọ bụla odogwu ọ pụtara ilo ọzaba omelọra n'ụwa mana ọ pụtara ilo ọ bụla odogwu ọ pụtara ilo ọzaba ọchịla ọzụwọ n'ụwa onye m ka nchenji ego afọ ụtaka ife ị ga-azazikwa bụ na akụre ụlọ n'ụwa onye m ka nne gị baptizim gị zaba biko zaba alụmakụle ụlọ n'ụwa ọkwa akụle ụlọ amala onye mkpalịa n'ụwa nke akpọlụ na ilo na-adị n'ilo n'ụwa ọkwa akụle ụlọ amala onye mkpalịa n'ụwa eze oyi m nyelu ụmụnne gị aka n'ụwa ịmala iji nwere onye amara na ndụ ka nlie maka na ọ bụrụ mgbe m nwere na-akwalila bagharị oyi m Oye mi ịmala ibe nwere onye nya na ndụ ka nlie na ọ bụrụ mgbe nwere na-agwa azala bagharị
ịmala ife nwere onye mụ na ndụ kalie ọ bụla mgbe nwere na-akwalili akpagharị onye ma ịmara ife nwere onye nya na ndụ nwanne m iche maka ọ bụrụ mgbe nwere na-akwalili akpagharị ịmala ife nwere onye mụ na ndụ kalie ọ bụla mgbe nwere na-akwalili akpagharị na-elusebe mmadụ nwere ụkọba akụkọ na agụlụ ugbulu onye agha n'ụwa ụfọdụ na-elusebe mmadụ nwere okwugo okwuo n'ọgwa esi gbulu onye agha n'ụwa mana mgbe onye nwa dị ndụ kedu ife imere ya olu mgbe onye nwa nwere kọba akụkọ ị na-akọ n'azụ onye nwụla nwa dịrọ mma ndị dị ndụ ka ị na-akọlụ n'ụwa onye m omeelụ m na ndụ ka obi dị m mma nwa ekene ka nkene gị n'ụwa oyimo na ị na-anụ eze oyimo melụ m na ndụ gị malụ ụfọdụ na-eze oyi fatakọla afụfụ Chineke wee gọzie ya mgbe ọzọ ga-afụzi oyi ya afọ na-agọtala afụfụ ọ debe iru ka ọmalọzi oyi ya n'ụwa ịmala ife chi ga-abụ ka njụọ asị m ịmala ife chi ga-abụ ka njụọ onye chi gbalụ krismas n'ụwa ya biko gbakwala ụmụnne ya n'ụwa onye chukwu bunyelụ ngọzi n'ụwa ya biko gọzikwa ụmụnne ya n'ụwa maka na aka na-alụ onye aka n'elu ụwa ọkwanye nwa aka ga-eji too n'ụwa onye chukwu mere ife ọma n'ụwa ezigbo oyi m cheta na ụmụnne gị n'ụwa ụfọdụ na-abụ ndị omelụ mmadụ n'ozu mgbe nwanne fadị ndụ agọba akịgo mgbe nwanne fadị ndụ na o nwere nri ọnụ ọ pụta n'ile ọzaba ọma ọkachi ya n'ụwa enyemonyelụ nwanne gị aka n'ụwa maka na ịmara ibe chi ga-abụ n'ụwa ụfọdụ bụ ndị nna akpọsịa n'egwu apapa nwa na-egwuzi egwuye n'ụwa elozozi onye etili egwu n'ụwa ọkwa aka nna igbo na aka ekpe ogweshili aka ebe akwụkwọ na aka nna ihe n'ụwa ọnya bụ n'ụwa na-aga aga aka ịmalụ agbọsịa gị n'egwu na-egwuzi egwuye n'ụwa onye kpọrọ gị n'egwu abụzi onye nzuzu n'ụwa onye ma omenife kwesịrị ime n'ụwa one good turn deserves another n'ụwa ịmara ife nwere onyanya na ndụ ka mmetụ n'ụwa ya mụ ọ bụla mgbe nwere na-akwalili akpagharị oyimo ịmara ife nwere onyanya na ndụ ọganihe maka ọ bụrụ mgbe nwere na-akwalili akpagharị oyimo ezaghị m ịmara ife nwere onyanya na ndụ ga mmetụ ọ na-enugo ọ bụla mgbe nwere na-akwalili akpagharị ife nwere onye mụ na ndụ ka ndị ọ bụla mgbe nwere na-akwalili akpagharị na-alụ n'ume n'ụwa kafanụ ọkọ bụ na ị ga-eme n'ụwa ọkwa mbọ melụ na onye dị ndụ ka ọ fụ n'anya aka bụ na ị ga-enye n'ụwa nyere nwanne gị mgbe ọ dị ndụ gị manụ maka mmadụ bụla alịlị wee lapụ ụwa mmadụ bụla alịlị ụwa wee na agụla agụgbe nwa bụ ihe n'ụwa na nwa mmadụ ebula alịlị na n'ụwa ife onye nwanne ya ji ego n'ụwa maọbụ ịfụ nwaanyị nwe ya ji ego n'ụwa maọbụ ịfụ nwoke nwe ya ji ego n'ụwa ma nwe ya nwoke agbakọta ya azụ n'ụwa
ije mbọsị onye anwa ga-anwụọ n'ụwa ile ya anya n'iri ifu ka ose adị n'ụwa nwoke anwa na-ebula alịlịana n'ụwa nwaanyị anwa na-ewela alịlịana n'ụwa oyiga anwa na-ejila alịlịana n'ụwa maka onye ga-emelụ ya melụlụ ya n'ụwa chacha onye ọbụla inyere ya aka mgbe ọ dị ndụ mana ịrapụ nwoke ọbụla alịlịna n'ụwa onye ọbụla inyere ya aka mgbe ọ dị ndụ mana ịrapụ oyiga ọbụla alịlịna n'ụwa oluzie mgbe ọ nwụrụ bịa mebe mmemme gbọba pati gbọba ndị egwu fabia tiri egwu n'ụwa mana imelụla onye anwa mgbe ọ dị ndụ chacha ịrapụ onye anwa ọbụla alịlịna n'ụwa alịlị egwu na m n'ụwa akwa ụgwọ aka nna ya olise n'ụwa asị m alịlị egwu na ndị oyi mụọ n'ụwa onye ga-emelụ na ga-eme ya na ndụ ọfụ ya ka m ga-etisili ndị oyi m egwu ike na-akpọfa afa ka mma ọlụfa mgbe fa dị ndụ kafanụ maka akpọ mmadụ na-egwu n'ụwa egwu anwakwa ịma na ọ nara egwuche egwu chacha onye ọsadebe kpọrọ n'egwu ụfọdụ ọnwụsigo mana afafa ka na-ewe n'ụwa ụfọdụ oliva kpọrọ n'egwu ụfọdụ anwụsigo mana afafa ka na-ewe n'ụwa onye egwu kpọ gị n'egwu my brother biko jee kene ji echo appreciation n'ụwa ịgbọ mmadụ n'egwu na ọ dịrị izi chacha mgbe ị dị ndụ ka m na-emelụ gị n'ụwa mana ị chọrọzi imelụ mmụgodo ma na ndụ woluzie nnu mgbe m nwụrụ bịa kwaba alịlị akpagharị melụ m na ndụ ka m lie n'ụwa onye mụ na anya bụ ife nna ya n'ụwa nwanne m otu mmanwụ ajekele odogwu njide ebube n'ụwa onye m Sọnde Nwobi onye ọma abụọghị jojo na ọkịda oke mmanwụ abụọghị jojo na ị ga-adị n'ụwa abụọghị jojo mekene gị onye ọma ikebefu na nwanne bụ ọgụ onye ọma aga m ebukwe ma na-edero mma na ajụ chacha aga m ebu na Akure onye ọma odogwu njide ebube na Akure onye ọma kenelu mụ Chief Leonard Nwegbutu ọha ọnwa na-etiri ala nke mbụ na Akure onye ọma ọnwa n'ihe ala ndị kala aka ọnwa tisi ejekwa ọbụla ngwa oyoko n'ụwa kenelu nụ m eze ego onye ọma eze ego na n'ihi ala oke mmọnwụ eze ego na Akure onye ọma eze ego kenelu nụ m anyị rọdụ oke mmọnwụ ịgba na-ekwulu na anyị rọdụ oke mmọnwụ anyị rọdụ na ọya adịle gị mma onye ọma ka njebe nụ n'azụ obodo nzukọ odogwu azite ndụ ọgaranya njide ebube n'egwu odogwu njide ebube ọga onye ọma oke nwa na ọya adịle gị mma onye ọma Chifu Paul Nwandugbe onye ọma Chifu Paul Nwandugbe onye ọma akụkọ omenala ọzọ obodo onye ọma akụkọ omekwa na-enye m na ndụ onye ọma Chairman CEO onye ọma Quality Motors Limited onye ọma oji mgbe eme ọgọ na Lagos steeti ife adịka nwanne ọzọ obodo onye ọma akụkọ omenala ụmụ na ndụ onye ọma akụkọ omenala ụmụ na ndụ onye ọma akụkọ omenala ụmụ na ndụ onye ọma akụkọ omenala ụmụ ndị Rising onye ọma kenelu ụmụ ndị Rising Star Friends Club isi ọnọdụ fadị na Lagos ndị ọma maka mmadụ ka eji aga n'ụwa mmadụ bụ na afịazụrụ azụwo n'ụwa ịmala ife nwere onye anya na ndụ ka nlie ọ bụla mgbe nwere ejekwaba alịla ife ahụ ị nwere onye mụ na ndụ ka mmepe ọnụ onye ma ọ bụrụ mgbe nwere na-akwa alịla onye ma ịmala ife nwere onye mụ na ndụ ka nlie ọ bụrụ mgbe nwere na-akwa alịla akpagharị ezaghị m ịmala ife nwere onye anya na ndụ
ka mmetụ ọnụ abụrụ mgbe nwere na-akwalile akpagharị ịmala ife nwere onye mụ na ndụ ka nne abụrụ mgbe nwere na-akwalile akpagharị odogwu eze oyima dekwa na odogwu ndidi ebube n'egwu divo onye ka chukwu nwachukwu debere onye ọma nwata si n'ọkịja onye ọma atụ enwebe n'ọkịja onye ọma ibudu bụ ibudu n'ọkịja onye ọma igwe ọzọ igbo ndụ oke mmanwụ akụ enwebe na ọya adịle gị mma onye ọma akụ enwebe na-emelụ ụmụ na ndụ onye ọma ibudu bụ ibudu na-emelụ ụmụ na ndụ onye ọma kenelu m obele ugo onye ọma obele ugo na ọkịja chọrọ ogede onye ọma ajekwa ke na ọyị mụ na ije mbọsị onye ọma chigbata nwa oke afọ onye ọma ogbebi ka nwa si gbaka mbọ onye ọma nze nwadugo nne ya n'ije mbọsị onye ọma odogwu ji sementi eme ọgọ onye ọma ka nwa si gbaka mbọ n'ije mbọsị onye ọma ka nwa si gbaka mbọ ka o si eli ibe onye ọma ka nwa si gbaka mbọ ka ọ ga-esi eli onye ọma onye mi na-emelụ ụmụ na ndụ onye ọma kenelu ma gbalụsa ngene onye ọma ibi nwere onye n'onye na ndụ ka mmetụ ọnụ ọ bụrụ mgbe nwere na-akụ ụfọdụ na-ebulu ego buju ụzọ akpafa nwanne fa nọ n'ụlọ na anwụ n'ụwa ụfọdụ na-egolu mmadụ egojusi ebe niile ma nwanne fa dị n'ụlọ na-ehi mmiri n'ụwa dekwa na ife anya na-afụọ n'ụwa akwa lele ka nna ebe n'ụwa ọ ga-anyelụ nwanne gị aka n'ụwa ezigbo ọyị m nyelụ nwanne gị aka n'ụwa ọ bụ mgbe nwanne gị nwere bebe ọ bụ mgbe nwanne gị nwere itibezie ịmala ife nwere onye nya na ndụ ka nlie ọ ga na ọ bụrụ mgbe nwere na-akwaliri akpagharị onye ma ịmala ife nwere onye nya na ndụ ka nlie ọ bụla mgbe nwere na-atụ alịrị akpagharị eze anyị ma ịmala ife nwere onye mụ na ndụ ka nlie ọ bụrụ mgbe nwere na-atụ alịrị akpagharị ịmala ife nwere onye mụ na ndụ ka nlie ọ bụrụ mgbe nwere na-akwa alịrị akpagharị